Igbo ndị nwe m ana m ekene unu, ana m asị ka Chineke nara ekene n'ụbọchị taa. Ụbọchị taa pụrụ iche. Abịa m ka m tie mkpu n'oke onu wee na-agwakwa unu na ife dị mma erugo anyị aka o. Ife dị mma erugo anyị aka. Yes. Unu ya n'onu nwanne anyị nwoke na nkenke oge. Ihe gbasara mkpu m na-eti eri mgbe ndị nnukwu mmadụ na ha abata n'ikem ndị Igbo ji wee biri. Unu ya nwanne anyị nwoke, the former aviation minister, na ama ọgbarụ maka ebe a na-ehi odo n'ala Igbo. M gwara unu Lion Business Park, ebe afụbero ife dịka ya mbụ na Africa. Ebe ya bụ the busiest park enwere na the whole Africa. Onwe ha oyiri ụmụnne m. Ebe nwere 2,000 hectares of land. 2,000 hectares of land, ọ bụrụ acres. I enwe every kind of products, every kind of structure. Ife ọbụla a na-afụ na city dị n'obodo oyibo, monumental pieces of architectural excellence. Ọ ife anyị afụ n'ime park ya. Shopping malls, 5-star hotels, residential estates, 22,000 shops and more, factories and warehouses, exhibition center, anyị edewe ngwa afịa na-arụ na factories, world class hospital, world class school, football pitch. Ọ ife ndị ya adịgasị na Lion Business Park. Anyị enwekwa ebe a na-akpọ Lion Square. Ebe anyị adị enwe night life ma Central Market mechie, the international market mechie, a na-enwe night life ebe a. Ife ọ bụla ihe enweta daytime, ibi ebe ihe enweta ya n'abalị. Ọ ife ndị na Lion Business Park. Enwe flyover ya esi na Enugu Onitsha expressway bata n'ime ebe a. Ụmụnne m, ọ ga-adị egwu. This is a wonderful city to behold, I tell you. Central security cameras, traffic lights. Ife ndị a adịcha, ifu the road network, all second to none. Ebe a ka ị abịa nọrọ nwee ezumike nka. Ma ị bịa were ụlọ ebe obibi ebe a. Nwekwuzie shops n'ime ebe a, ma warehouse, factories. Ụdị a ụmụnne anyị si nweta anyị n'obodo oyibo bụ natazie ya n'ụlọ. Ịma dị na-aza akụrụ ụlọ mana akụ gị dị n'ụzọ. Bịa ka ị were ana ebe a na promo slot ya pere mpe. Ihe ege ntị ka unu n'ife nwanne anyị nwoke kwuru. Ekwena ka ọ gbanarị gị maka promo a, gị kwụnye so obere ụgwọ agbatịalụ gị nke fọ ọnụ 10 years ahụ 10 ka ihe eji wee kwụba ụgwọ ya. O nwere na ebe fọrọ dị a, afụbeghị dị a na mbụ. Aha m brother Paul Chigbo, gee ihe nwanne anyị nwoke kwuru n'ozuzu oke. Izisa ihe onyonyo a ka emesịa. My name is Osita Chidoka, and I bring you good news from Enugu State, Nigeria. The Lion Business Park is a well-planned greenfield project located in Enugu State, Nigeria, with well-zoning regulations on commercial plots, industrial plots, educational institution, technology hub, and markets. It's a city that is secured, provides you with ample opportunities for 24-hour power, water, and all the infrastructure built to world-class standards. The Lion Business Park is an industrial operational hub that takes advantage of the commercial base located around the southeast and the Nigerian market. Onitsha market is less than 1 hour away from the Lion Business Park. The Aba market is less than 2 hours away from the Lion Business Park. It sits on the old narrow gauge running from Port Harcourt to Maiduguri. It also has access to the 3 seaports in the region: the Calabar Seaport, the One Seaport, and the Port Harcourt Seaport. It sits 30 minutes away from Enugu International Airport, Anambra Cargo Airport, about an hour away from the Owerri Airport, and about 3 hours away from the Port Harcourt International Airport. It is also located on the Trans-African Highway that makes it possible for us to take advantage of the African Continental Free Trade Agreement. It is also an opportunity for you to export to the United States of America through the African Growth Opportunities Act. It is an opportunity to provide the industrial base for Nigeria's next growth phase. The Lion Business Park is a free trade zone. The free trade zone status offers you exemptions from duties, taxes, and local levies. It also grants you the opportunity for 100% repatriation of proceeds and capital if you're a foreign investor. For more information, contact the Lion Business Park. Take a minute and look at the numbers and the website scrolling on your screen now. The Lion Business Park is the place to be. I invite you to join me in the Lion Business Park. Una nugo maka Lion Business Park. Anya nugo fano na night mine elugu. Ebe wepụtara eru nnukwu ahịa maka ọdịmma ndị Igbo nke a bụ nke anyị o. Hit Verge on the beat.
ịgbadigo mma ka ijebe egwu ọma dịrị m ka ijebe ala ịgbadigo mma ka ijebe ka na ijebe n'ala ka Igbo ijebe ala ịgbadigo mma ka ijebe ọkwa ebe ife dị mma na-adị ịgbadigo mma ka ijebe Lion Business Park ka ijebe adego ala ịgbadigo mma ka ijebe abịago maka mmepe ka ijebe obodo ala ịgbadigo mma ka ijebe maka ọdịmma ndị ka Igbo ijebe ala ịgbadigo mma ka ijebe ịma na nke a bụ nke anyị ịgbadigo mma ka ijebe agụrụla amalụ n'ebe ka ijebe ya ala ịgbadigo mma ka ngwa ijebe kpakọrọ bata kpakọrọ bata ka ijebe ala ịgbadigo mma ka o nwere ibu o wele ofu ka ijebe bataba ala ịgbadigo mma ka onye nwere ịtọ ngwa wele ịgwọ ka ijebe bataba ala ịgbadigo mma ka ijebe ka ijebe ala ịgbadigo mma ka wele ijebe wele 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 ka ijebe ala ịgbadigo mma ka ijebe ka ijebe ala ịgbadigo mma ka ijebe ọ bụ ebe ka anyị na-eje Lion Business Park ahịa ọma ebe ahịa dị mma n'azụ maka mmepe obodo ọdịmma ndị Igbo nke a bụ nke anyị nọ n'ime ebe anyị na-eje Lion Business Park ahịa ọma ebe ahịa dị mma n'azụ maka mmepe obodo ọdịmma ndị Igbo nke a bụ nke anyị oho ihe dị mma eru anyị aka gbapụla The best